Igbo bụ Igbo, ndewonu. A sị na anyụkọ mamịrị ọnụ ọgbọ ụfụfụ. Ya mere anyị ga-eji tikọta isi ọnụ ịfụ na asụsụ Igbo abụghị ihe echefuru echefu. Anyị ka nọkwa n'ihe TV ebe anyị na-enye aka na-akwalite omenala na asụsụ Igbo. Aha m ka bụkwa Maazị Ifeanyi Chukwuogbu. Na vidiyo ikpeazụ anyị mere, anyị nyere nkụzi banyere aha, nnọchiaha na ngwa. Anyị nyochara etu nkeji asụsụ ndị a si arụ ọrụ n'ahịrịokwu. Achọrọ m ka ịghọta na aha na ngwa bụ isi sekpụ ntị n'ahịrịokwu ọbụla. Tata, anyị ga-akụzi nkeji asụsụ abụọ na-eme ka ahịrịokwu maa mma ma dokwa anya. Nke mbụ anyị ga-eleba anya bụ nkọwa aha, nke ndị bekee. Gịnị bụ nkọwa aha? Nkọwa aha bụ okwu ndị na-akọwa ma ọ bụ na-enye nkọwa gbasara aha. Ọ na-agwa anyị ụdị ma ọ bụ agwa aha ahụ. Anyị sị na nkọwa aha bụ okwu ndị na-enye nkọwa gbasara aha. Ugbu a ka anyị leruzie anya etu nkọwa aha si arụ ọrụ n'ime ahịrịokwu. Ahịrịokwu nke mbụ: Chinedu zụtara akwụkwọ ọhụrụ. Chinedu zụtara akwụkwọ ọhụrụ. Ile anya n'ime ahịrịokwu nke a, nkọwa aha anyị nwere ebe a bụ ọhụrụ. Ọ bụrụ na anyị kwuo Chinedu zụtara akwụkwọ, nke a bụ ahịrịokwu zuru ezu. Mana ọhụrụ gwara anyị na akwụkwọ Chinedu zụtara abụghị nke ochie, nọ akwụkwọ ọhụrụ. So ịhụ na nkọwa aha na-enye nkọwa gbasara aha. Ọhụrụ na-agwa anyị na Chinedu zụtara akwụkwọ ọhụrụ. Ọmụmaatụ nke abụọ: Nwaanyị ahụ mara mma. Nwaanyị ahụ mara mma. Ile anya n'ahịrịokwu a, nkọwa aha dị ebe a bụ mma. Nkọwa aha dị ebe a bụ mma. Nwaanyị ahụ mara mma. Nke bụ eziokwu bụ na ọ bụghị nwaanyị ọbụla mara mma, mana nwaanyị nke ahụ a na-ekwu mara mma. Ọmụmaatụ nke atọ: Maazị Ibe toro ogologo. Maazị Ibe toro ogologo. N'ahịrịokwu nke a, ogologo bụ nkọwa aha. Ọ na-akọwara anyị etu Maazị Ibe dị. Ya bụ na nkọwa aha na-enye anyị nkụzi dị omimi banyere aha. Ọ na-enye anyị nkụzi dị omimi banyere aha. Chinedu zụtara akwụkwọ ọhụrụ. Ọ na-enye anyị nkụzi dị omimi gbasara aha. Nwaanyị ahụ mara mma. Maazị Ibe toro ogologo. Ya bụ na Maazị Ibe adịghị mkpụmkpụ, o toro ogologo. Ya bụ ndị a nkara ihe n'okpuru bụ nkọwa aha. Atọ a bụ nkọwa aha: ọhụrụ, mma na ogologo. Eji m n'aka na ịmụtala ihe bụ nkọwa aha, mụtakwa ọrụ ọ na-arụ n'ime ahịrịokwu. Ugbu a anyị ga-aga n'ihu ịkụziri gị ihe bụ nkọwa ngwa, nke ndị bekee kpọrọ adverb. Gịnị bụ nkọwa ngwa? Nkọwa ngwa bụ okwu ndị na-akọwa etu esi eme ihe ma ọ bụ etu ihe si mee. Ọmụmaatụ: Uchenna na-agba ọsọ ngwa ngwa. Uchenna na-agba ọsọ ngwa ngwa. Ngwa ngwa na-akọwara anyị na ọ bụghị sọsọ na Uchenna na-agba ọsọ, mana ọ na-agba ya ngwa ngwa. Ya bụ na ngwa ngwa na-akọwa na-agba ọsọ. Nke abụọ: Ada zara ajụjụ nke ọma. N'ahịrịokwu a, Ada zara ajụjụ nke ọma. Nke ọma na-agwa anyị otu Ada si zaa ajụjụ. Ọ bụghị sọsọ na Ada zara ajụjụ, kama ọ zara ajụjụ ahụ nke ọma. N'ahịrịokwu abụọ a, ngwa ngwa bụ nkọwa ngwa. Nke ọma bụ nkọwa ngwa. Ngwa ngwa na-akọwara anyị etu esi gbaa ọsọ. Nke ọma na-akọwara anyị etu esi zaa ajụjụ. Ya bụ na nkọwa ngwa na-enye anyị nghọta etu ihe si wee mee. Igbo ndị ọma na-ege m ntị n'onu, ebe a ka anyị ga-achịkọta agba nke atọ na nkụzi gbasara nkeji asụsụ na ahịrịokwu. Asụsụ Igbo bụ nke anyị. Ọ bụ oke na ọrụ dịrị mụ na gị ichekwaba asụsụ Igbo. Biko, gị bụ onye nne, gị bụ onye nna, kụziere ụmụ gị asụsụ Igbo ka ọkụ ghara ịnyụnarị anyị. Aha m ka bụkwa Maazị Ifeanyi Chukwuogbu. Please don't forget to subscribe, comment, share and like. See you in the next video.